ka si abịa ọrịnaze m Igbo niile ọgwụ alụsị egwu Anam Anam niile Nwachibeleze maka na ọgwụ egwu a ka njikwa ọrịnaze m Igbo na onye Chibeleze na chi emegogwu eze maka na adị eze azọ anyị bene egwusi ije nwayọ nwayọ ọrịnaze m Igbo bịa na mụ na-agụ egwu m n'emume na-egwu ọnụ m egwu wọbụ onye Chibeleze eze ka ọ ya bụrịrị nya na azazazo ndị obodo egwu ibe jikwa onye bụ ogwu na-egwu ibe na-agụ nu onye Chibeleze ya bụrịrị eze na-agwụ ibe na-agwụ ibe ọ bụ na mmadụ na-eme na-atụwazi obi na Chukwu idele maka na ọ bụ chi na-eme eze nya bụ ibe mgbali nwa m chi na-eme eze dị mụ na mmụzi mmiri gbagote alụsị egwu ụmụọgba abịa na mụ na-agụ egwu onye Chibeleze ya bụrịla eze ya bụ ibe na-agụ ibe jikwa onye bụ okwu nye bụ ibe na-egwu ọnụ mgbe egwe ụfọdụ ndị na-egbulu mmiri anya n'ihi na chi imeli meze n'ụwa ya ka eji egbulu n'ogwu ile anya na ọ na-ewute ewute nwatakịrị mgbe m na-agbawa ịgbado n'otu ọcha onye nwale ibe mma bụ n'ụwa mgbe ni mụ na-eyiyi onye nwale ibe mma bụ mgbe ni mụ na-akwụ ọkwa azụ n'otu onye nwale ibe mma bụ n'ụwa ọgwụ na ọgwọdụ ndị mmadụ ọgwọdụ na-enye m ego ọmụjiji elebe ụfọdụ na-arịa m ọlụjọ ọkụ ka m welie iwe mana nne m lụchu ụlọ nso nne m mụsịrị m bịa nne m lụ m nwa bụla nwụrụlahụ n'ezo nwachu nwa na akwa lele mberi nne m uche nna n'ike egwe nne m mụrụ adị mmadụ ịtọ obu nwoke na obu nwaanyị wanya bụ iwe ọmụla anyị wamụzi anyị nwere n'ọnwa ọmụ nwa ya na-abụ n'egwe obu nwoke ya gwazi m onye bụ ụdọkpala ezi nwa mgbochi ụlọ nsọ nne ya nne m weyala anyị n'ọnwa mụ na ụmụnne m mgbe bilie o nne m egwe anyị na-agwa lele nne m egwe anyị na-agwa lele kelo were luo olise kelo wanasịkwa ya ihe gwagbo ebe omeme nnuwe tukelu wakpọ m nwa m nnegwu ka ihe etili m wee jele nwa m otu nso ejebe n'ime ahịa ebe ndeligole panarịa golichaka nata golugbo m nwanata mebuli kpakwali nwanwanye ogwe mgbe na-ebido egwu ebido ụfọdụ ndị na-akpọ m onye ala ụfọdụ ndị na-akpọ m onye erio araobi na abụ m mgbe ndị tikete egwu tukelewa nwa gbazi amụzu ụfọdụ ndị wakọwakọ na nwa m ụchụ makwọlọgwụ ego nwa m ụchụ makwọlọgwụ ego agwa nyebi ibe ji jụọwa bene mụ na agwawa ịgbaro onye gwọrọ ọgwụ abụbụ mmadụ enu azara nnaza mgbe na-eyiyi n'otu ọcha
mmadụ enu azara nnaza gwazie mmanya gwọrọ ma ọgwụ awụ enu mmadụ enu azara nnanụ emesili ndị obodo anyị ma kpale manyalị mmanwụ enwezi ga-egbuzie n'odogwu n'ihi na chimeli meze n'ụwa ha onye chimeleze gabụ n'eze n'ụwa onye chimeleze gabụ n'eze obodo anyị mmụọ nwa kpali gbanya n'odogwu ga-egbuzie nwa mmụọ agụụ egwe n'ihi na chimeli eze n'ụwa dịbanye na nwunye m mụrụ nwa na mụ na-eli olili nwe obodo anyị si na mụ meli ngana ya gwazie m ibe na-egwu n'ụwa asị nwa mmụlụ ọba weli okolili okwugolu nda mmanwụ obodo tụrụ m nrapọtị 1000 anyị nwere ego nwere ndanụ maka na onye na-egwu abịa ya na ọ na-emelu obodo gana o na-emwe egwe emesiri m asị na n'ụzọ nwa Chuma oke nwa n'olili olili alụsị okwugokwele nra jere na nwa ọba atụrụ m ụgwọ 20,000 asị na mmụ ya bụ nwere ego nwanye ya n'ụwa dịka unu na-egbu nne m ka mmekwa na gala aka mmụọ dịbe anyị na-emesịrị ekwurụta mmadụ ise na baịbụl lila be egwu na ya bụ ndị zela nwụlụ na bebugolu nra asị na nwa Chuma ya ralele arụbi na gumu nwele ego nwere nranụ nwele ego nwere anụnụ nwa dikonu na-egwu nne m emesịrị nwa m ụlọ ọba bịa asị na mụ ya je na alụsị ka mụ je ọba lewa ndụ na ma mmadụ ibe ya ememe na ma mmadụ ibe ya eme nwa ọba njọba gị na ibu nsogbu n'ụwa una tụgwọ m nra n'ụwa nra arụbi na bụ nwa egwe asị na mụ ya je na alụsị wo ndị obodo anyị na badum je na alụsị bajeli gba m ndụ mma na tibe ya me nwoke mma na tibe ya me nwanyị nwejụọwa mma obodo mụ ọ bụzi mmadụ ka m kwuru gbazanị m ibe mmeliwo ibe na-eme nwa ogbenye ajọka ihe wejelejele badumujalụzie na-akpọ iwele nwenwele ọjị na-ewele onye nwaanyị na-enweghị iwele wejele mgbe nne nwaanyị alụsom iwele bịanụnụ iwele onye mibe ibe meni ya alụsi owelu bụ bịanụwe ịnaziwa ya anyị mechere onye mmụọba le nwaanyị iwele mana onye mmụọba ka eli m ibe mmelie nya wana m mana nchela onye mmụọba gịbụ ka alụsi kpo megbuo anyị bụ atasi ọjị nwa nata ya gwa m ibe jem odogwu ya n'ihi na chimeli eze na nwa onye chimeleze gabụ n'eze n'ụwa onye chimeleze gabụ n'eze n'ụwa onye chimeleze gabụ n'eze n'ụwa onye chimeleze gabụ n'eze n'ụwa
na iji bi egwu mmadụ oge ji ijekwudo egwu anyị ọma na tanelu jedebịa nwachibeleze bịa ọrụ nya akpọrọ anyị ya bụ nwaọcha na tanelu odogwu onye omemutiene na budogwu n'ọmọ ọrụ nya akpọrọ anyị onye omemutiene odogwu sadawudara anyị kenelege onye omeze gwache gizi n'ome wachi meleze na nwa onye omemutiene onye omemutiene ewe ikele eze gwache gizi n'ome wachi meleze na nwa eze agwaje mmadụ ga-eji eje obodo ya bụ onye ọma n'ụmụ ọnwa ndị ugwu ọrọwa mụrụ mmanwụ ma mụta na tanelu onye ọma chidi meke na-eyi eze agwaje meke na-eyi ọgala bụrụ ọkada nwunye mmanwụ n'aka utiene nwanne m agwala onye omemwute n'odogwu na ọgwala nso moju nwa moju apịali egwu nwa na mpịasị egwu nwa nata nya ya egwu enwu ụgbọala na ya egwu enwu moto ka mgbaghe odimechi na-eme ọgọ ọka nwa gbalakụ na nwa ọka nwa na Togo eze gwacha n'ụmụ onye omemwute enyi ewutiane mmeke na-eyiye ọgala ewutiane si mmukene n'oli akụ ya Virginia ogoju nwa chabịa Virginia bịa n'ụlọ inulia Virginia ijele nwanyị bịa n'ụlọ ewe Virginia ogojuwe inulia oli akwa bụja bịa n'ụlọ oso dị ma akụ bịa n'ụlọ Virginia mma Virginia nwunye bụja bịa n'ụlọ anya nwa nwanyị abịa na megede yi anya nwa nwanyị abịa na megede yi na chamba gaza na nwanu emutiane na nnu adi emutiane na nnu adi nyo ya na nu Virginia osodi amaku ijala Tiano bia gese mu kaneli gese domalage oyo ma Timobi bia Timobi David Timobi mbeke neyi David ejete awa mado ke eje bodo oyo ma mutiani bio mu balibe yo ogala melo ko melegun egu manje keneyi naka na malogo mozewe oji metina magonu manwe keneyi igilige na wegun de bia obodo emutia mesimu kana Chifu Romanusu wachaga mmeke ndeyo Romanusu wachabia anya nwa ya melimu niile anya nwa mmeke ndeyo Fọma B.A. Ugbo wọn ọbịa nụnụ egwu idele
ọgwọ mmadụ ọka dị ibi egwe ọmadiko tolu gọvanọ gilige mmadụ oke na-eje obodo ọma bi dike odogwu wati ti olugo na nwa arobi nagụmụ ezimpe mụta na-ebi anụnụ onye nwere gị nwere mmadụ n'ụwa jiburu mmanụ zubi anụnụ mmadụ oge ibili egbe onye mara mmanụ zubi enuo abamule mụta na-ebia ọghela emutia na nwa gbalapụ na nwa ebe wele plọtụ kala kalio wati dị olugunu ebe nwoke lụrụ nọ n'ụwa nemu na ọkala kalio eze gwacha nne ya nke izi n'ọnwa onye ọma emutia na-ebianụ wati balaze bịanụ eze ka ọ ya bulili ohu mgbe emutia na-ebianụ ewe igwe edebe mmanwụ onye ọma emutia na-ebịa ndị eze nwoke na ezi ịmụ nwa gị ijala nwanyị na ekenele ya ijala nwanyị Patrik nwata aja nwanyị abịa n'unu kwanya bụ egwu aja eme mmanwụ Patrik nwata abịa n'egwu ijala nwanyị abịa mgbe eke ndị yi agwọgụla egwu ti ya na-ebịa ndị awezi nne Patrik nwata abịa n'unu aja nwanyị na ekenele ya ezina mule mutian nejani ọwọ́ mọ́dún ọkà ní ibi lóbodò àìjẹ́ kẹ́nà ọyọ́mọ́ mazi kòdógún àníyẹ́rọ́bì ọyọ́mọ́ mazi kòdógún wéko àníyẹ́rọ́bì bí àníyẹ́ ní ibi lóbodò ọyọ́mọ́ mazi kòdógún wéko ọ̀rọ̀kọ̀nọ́mọ́ ọmọlógún èdè ìlẹ́gò ọ̀rọ̀kọ̀nọ́mọ́ ọmọlógún èdè ìlẹ́gò bí anúnú ọyọ́mọ́ mazi kì mọ́ kẹ́nẹ́lẹ́jẹ́